connect them here. So isiokwu anyị ji bịa tata bụ science of a cold one. Ife ọ ga-abụ ọbụla na-eme n'ebe ị nọ ịma na akpọrọ gị ọrụ n'ezie. Nke bụ eziokwu bụ kedu onye bụ onye akpọrọ ọrụ? Kedu onye bụ onye akpọrọ ọrụ? Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ for special mission. Eziokwu na anyị niile nọ n'ụwa, we are here for a mission. Onye ọbụla nọ n'ụwa nwere ihe o ji wee bịa n'ụwa. O nwere ọrụ ekenyere ya. Anyị wee na-akọwa na o nwere ndị ekenyere ọrụ n'ụzọ dị iche iche in various categories. O nwere ndị ọrụ ekenyere ha bụ na ha ga-abụ the pillar of their own family. Yes, o nwere ndị ekenyere ọrụ na-abịa n'ezinụlọ ha na ọha ma bụ ide eji wee wuo ube ya gbanwere ụlọ. Nwee ndị ọ bụ na-akpọrọ ha oku na ha ga-asavụ greater public. Maybe na ha ga-asavụ obodo ha, their community. Ma ọ bụ ndị enyekwaziri ọrụ pụrụ iche na ha ga-asavụ ndị karịrị their community. Ha nwere ike ọ bụ na ha ga-asavụ their entire obodo and beyond. So etu a ka esi wee kwa onye ọbụla ọrụ. So ndị ọbụla akpọrọ ọrụ nwere ihe eji kpọọ ọrụ. And then nwere ndị bụ onye amụma bụ na onye akpọrọ ọrụ global. That is, ọ ga-eje na nsọtụ dị iche iche. A ga-anụkwazi onu ya na nsọtụ dị iche iche. Ndị mmadụ ga-esikwazi n'onu ya wee nwere onwe ha na nsọtụ dị iche iche. So etu ọhịa ka ị ga-ama gbasara onye akpọrọ ọrụ. So onye akpọrọ ọrụ akpọrọ onye ọbụla ọrụ n'ụdị dị iche iche. Ọhịa na-achịkọwara gị. Na ka anyị gazie n'iru. O nwere ọrụ a ga-akpọ gị, ọ bụrụ na ọgụ wabụ the unifier, onye na-ejikọ ya family. Nwa ọrụ a ga-akpọ gị, ọ bụrụ na ọgụ ga-abụ onye nchụaja wee nye ezinụlọ gị. Ịghọtara ya? O nwere ọrụ a ga-akpọ gị, ọ bụrụ na ọgụ onye ga-abụ isi abụ gbanwe okwu n'obodo ụnụ. Nwa ọrụ a ga-akpọ gị, ọ bụrụ na ọka isi agwọ entire mankind beyond their community. Etu a ka onyinye dị iche iche si wee dị. Ịghọtara ya? Etu a onyinye dị iche iche si wee dị. Etu a ka responsibility that allocated to you dịkwa. And etu a ka esi wee tụ anya n'aka na ị ga-arụ ọrụ based na ọkwa akpọrọ gị. Then ịsa na ihe dị wee mana akpọrọ gị ọrụ bụ onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. I keep saying it. Whether more as he delves into one of Australia's most gripping cases. Shadow of Doubt, a new podcast investigation from The Australian. I cannot find one of these allegations that's possible. Listen now, wherever you get your podcasts. Okay. Yeah, I post with this one. I post it. From Nova News at 9:01 p.m. yesterday. The post there. Hello, welcome to the update. I'm Abby Smith. Peter Dutton has suggested the Prime Minister should consider calling the Voice off. The opposition leader warning the government it should abandon the Voice to Parliament referendum if it's not convinced the Yes campaign will succeed. The Australian public is not ready to vote for the Voice. Anthony Albanese has accused Dutton of creating confusion. The federal for that, so resume again. So onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, whether ma ị na-alụ n'ụka ma ị na-alụ n'omenala. Whether ma ị na-alụ n'ụka ma ị na-alụ n'omenala. Mana o nwere sayensị ga-abụ ọ na-abịa ị mara na akpọrọ gị ọrụ. Ọ bụrụ na ịbụ onye na-ada afụta onwe gị ebe ị nọ a na-eselebreti gị, then ọ dị obvious na awa akpọrọ gị ọrụ. Echefukwara na akpọrọ ndị mmadụ ọrụ n'ụzọ dị iche iche. O nwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ onye nchụaja, ma ọ ka ha bụrụ prọfet, ma ọ ka ha bụrụ onye mgbasa ozi, ma ọ ka ha bụrụ a priest. Ngwa ndị akpọrọ ọrụ ka ha bụrụ king, ka ha nọrọ na ruler leadership. Ihe niile abụ onye akpọrọ ọrụ. Ịghọtara ya? Akpọrọ ọrụ ka na-ekere ọrụ eke. David bụ onye ndu ụmụ Israel. Ọ etu a ka esi wee kpọọ ya ọrụ wee anoint ya wee bụrụ traditional ruler ndị be ha. So o nwere onye akpọkwara ọrụ n'ụdị dị iche iche. So ọ bụrụ na akpọọ gị ọrụ a ga-enye gị mandate ihe ị ga na-alụ. So ụdị ọbụla esi kpọọ ọrụ bụ ọrụ ka ọ bụ. Now ọ bụrụ na ị na-afụta onwe gị
n'ebe abịanye gị na nlọ ebe abịanye gị like staff of office. Yes, ọ depending on the staff enyere gị. Mana staff dị ụdị iche nwere nke bụ like leadership staff. Yes, nwee nke bụ shepherd staff. Nwee na ọnwụ na-abịa ifuru onwe gị na nla ebe enyere gị ọfọ. Ịghọtara ya? So n'ụzọ ọbụla esi kpọọ gị ga-determine ụdị ihe a ga-enye gị. Ma ọkwa ndị ifuru onwe gị ebe ndị mmadụ na-sing praises around you, ịma na-akpọrọ gị ọrụ. Then all depending on the environment ifuru onwe gị. Ọ bụrụ na ifuru onwe gị in the crowd, ebe crowd na-celebrate gị, then maybe na-enye gị staff of office, o doro anya na gị nwere onwe gị nwere ike ọ bụrụ na ị ga-hold a leadership position in future. Mana n'ihi ebido kịta wee walk back towards it. Then o nwere ike ọ bụrụ na ịkwara onye pụtara nọ ife onwe gị ebe ị na-agọzi ndị mmadụ, ebe ị na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ọ bara uru ka a gwa gị na ị nwere ọkpụkpọ oku n'ihe gbasara ikwubi okwu na ịgọzi ndị mmadụ. Weda ma ị na-arụ n'ụka ma ọ bụ ị na-arụ n'ọdịnala, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Now ọ bụkwa na-efuru onwe gị ebe ị na-ehili ndị mmadụ ma ọ bụ ebe iji na-akpata mgbọrọgwụ na mkpa ahịhịa were na-agwọ ndị mmadụ, ma ọ bụ na ịfụtara onwe gị ebe ị bịara olu ọ bụrụ na a na-ekutere gị ndị ahụ adịrọ ma ọ bụ the sick one, o nwere ike ikwubi okwu n'isi ha enwe onwere onwe. Ọ dị likely n'ịbụ onye agbara ọrụ dịka onye nchụaja ma ọ bụ onye ụkọchukwu. Ịghọtara ya? So ọgwa ndị ifuru onwe gị n'ebe mebi na mmiri ebe a na-enye gị crown, then under or many people nọ under ya territorial powers, and they na-enye gị mandate to go and dominate. Ma ọ bụ na ị bịara ifu ebe a na-enye gị ọfọ ma ọ na-enye gị mandate na-asị gị n'oge erugo, ihe ọ pụtara bụ na onye iwe onye agbara ọrụ. Ma ọ bụrụ iwe onye na-abụ ọ bụrụ na ịlọcha nlọ ahụ ịlọ eme exactly etu ahụ isoli ya na nlọ, ọ dị likely na iwe onye agbara ọrụ. And ị na-alọ nlọ ahụ anaghị enye gị mandate gị gaba go and give that message. Ọ dị obvious na iwe onye agbara ọrụ. Ọnwụ na ị na-awụ na-afụta onwe gị na ọ na-abụ onye ọbụla mejọrọ gị ya na-ata afụfụ, onye ọbụla mejọrọ gị ga na-atarịrị afụfụ as long as you remain unhappy. Ma uche onye anwa onye a na-ata afụfụ, also another sign gosiri na-akpọrọ gị ọrụ. Maka na ndị anwa afụfụ anwa ndị a na-ata abụrụ gị nwa na-aja ata ha dacha afụfụ, mana maka ihe na ha mejọrọ gị ịdị angry against them, mmụọ gị na ha so adịgo unhappy, then they will deal with the person. Example, ọ bụrụ na onye isi ala nwee ebe ọ na-aga, onwe ka mmadụ si wee kpaa agwa attempted and maybe act of murder, onwe ka mmadụ si wee unauthorized make a serious attempt to reach Mr. President in order to harm him. Such a person will be dealt with. The security details of Mr. President will arrest the person and the person will be dealt with. So that is the rule, because their work is there to protect that high personality. Etu akọdị onye agbara ọrụ nwere mmụọ entities of powers ya na onye anwa ga-alụkọ ọrụ. Ịghọtara ya? Ha na-adị n'igwe. Those entities of powers anwa ndị agbara gị n'ọrụ enwere ka akpọ sọ ọrụ dị eso gị nwa. Yes, in spiritual realm ha na-eme ebunye mmadụ nnu ahadụ mmiri sie no. Akpọ ha anaghị ọrụ nye greater responsibility, a ga-enye gị greater power and mandate in order for you to achieve that great assignment given to you. So whenever somebody for any reason goes against your happiness, your people will deal with that person seriously. That is how it works. So what am I saying? More na ihe ga-amatagoro bụ na ọ bụrụ ibu na onye agbara ọrụ, ọ ga-abụ na mgbe ụfọdụ ikwu okwu n'isi mmadụ bịara mmezu. Whether ma ihe ị na-ekwu positive one or negative one, once you kwuru okwu bịara mmezu, ndị na-eme ewu ndị otu gị
ndị yi ụwa ndị otu ya spiritual associates all ha na carry that out, that instruction to the letter. Nke ọzọkwa bụ na ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ ị nwere ike ịlụ n'ụka ma ọ bụ na ị na-arụ n'omenala dịka nsi ekwu, I keep saying it, na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ weda ma ị na-arụ n'ụdị ụka ma ị na-arụ n'ụdị ọdịnala. And ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ ị gara afụ ebe a na-enye gị mandate. And nke ọzọ bụ na ọ bụrụ na ịfụ na spiritually ị adị active, mana ihe na-emezi ndị mmadụ bụ na gị nwa na onwe wee nwee ike activate that spiritual strength in you. Ihe ị ga-eme we ga-create time mgbe gị na ụmụ mmụọ ji akpa nkata. Yes, why is it so is that na ọ bụrụ na ị chọrọ i progress succeed massively, because any company ọbụla ma ọ establishment ọbụla na-enwe time ha ji enwe board meeting, ha na-enwe time ha ji enwe leadership meeting. Time ha ji enwe leadership meeting bụ time ha ji akpa ma ọ asị na na-enwe general meeting ma ọ bụ seminar ma ọ conference or whatever. Ihe a na-eme ihe a bụ oge ọzụzụ ha ga-eji mụtakwa ụfọdụ ihe, some of their staff amụtakwa ihe ha amatara. Ihe eji ekwu ihe niile abụ oge eji a transfer knowledge from senior person to the less privileged person. So what am I saying? Ọ bụrụ na ị nọrọ bụrụ onye agbara ọrụ, ị need mentoring. You need a mentor or mentor to mentor you, because you need to enweta new ideas. You need the new ideas of how things work. That new ideas you na-enweta bụ ihe ga-eme gị ka i wee dee ude. Ọ bụrụ na ị dabere na asụsụ idea gị, ị mara na ị na-enweghị progress. O nwere any company ọbụla na-progress today enwere ụbọchị ha ji enwe board meeting ka ha kpaa maka ọdịmma, mara ebe ha na-eme ọfụma, mara ebe ha anaghị eme ọfụma na their company in order to achieve greatness. So gị nwere onwe gị bụ onye agbara ọrụ ga-enwerịrị time gị na ụmụ mmụọ ndị gị na ha so, ndị yi ụwa ndị otu ya spiritual associate ji enwe board meeting nke gị. Ọ ga-enwere time 5, 10, 15, 20, 30 minutes ị na-eset aside daily. It could be morning, afternoon and night mgbe iji akpa nkata wute ụmụ mmụọ gị na ha kpacha wee jụọ ha kedu ihe ha chọrọ ka ime, asị gị ngwa mee nke a mee nke a mee nke a. Ọ ha ga na-enye gị directive. You can never do well without them. Ha ga na-enye gị inspiration. Ihe niile aga na-akpọ inspiration. Kedu ka isi enweta inspiration ka i wee nwee ike ka ya inspiration keep flowing back, because ọ bụrụ na gị na ụmụ mmụọ ha ga na-enye inspiration from day to day. Onye abụrụ ị ga na-eweta new ideas, mana ọ bụrụ na ị dabere n'ike gị onwe gị, o nwere mgbe ọ ga-eruo ịdị exhausted from ideas. So kedu ihe na-achịkwala gị? Ọ ga-enwerịrị time gị nwa bụ onye akpọrọ ọrụ ihe eji wee develop ya. Ụfọdụ ga-asị m ka a ga-esi mara ụdị ọrụ akpọrọ ha ma ọ bụ etu ha ga-esi wee bido ya. Ihe na-achịkwala gị ị na-ajụ ụdị ajụjụ a because na ibidobere ihe na-akpọ spiritual exercise. Jee na ma YouTube channel ka ife ebe nkụzi gbasara etu mmadụ si eme spiritual exercise. Ịwọchịrị ya, ibido put way into practice. Is through that communion na mmekọrịta nke oge na ụmụ mmụọ na-enwe. N'ebe a ka a ga na-enye gị okwu mgbamume, n'ebe a ka a ga na-enye gị new idea, n'ebe a ka a ga na-enye gị new inspirations, ka i wee mara etu ị ga-esi wee mee ihe, ka i wee be in line of natural laws of how things work. So what am I saying in essence? Ihe m na-ekwu in essence bụ na agba ọgụ ọrụ, create a time for your spiritual exercise. By so doing, you will be led to the right place. Ọ bụrụ na na-eme ihe a nsị gị mebe, a ga-adirect gị to onye ma ọ bụ ndị nwere ike inyere gị aka ka onyinye gị awepụta ife. Mana because of na ejuru ese, maka na mmụọ na-akpọ gị oku, ị ga-azadịrị n'ịdịgo ready. Mmụọ wee nwee ike zie gị ozi dị fọnụ. Ị ga-egosiri mmụọ na ịmatalụ yes na ọ na-akpọ gị. Onye bata ije n'akwụkwọ Samuel, ebe Samuel dị na account of Samuel and Eli, onye ndu ya na onye mgbazi onye. Samuel nwere mgbe ọ na-awakpọ ya Samuel, ọ mara ihe ọ ya aza. O jekwa onye ndu ya wee sị nna m ukwu ịkpọrọ m. Eli asị ya nna m ukwu na mapụ nwa m na-akpọ akpọrọ gị. Ochi ya kwa azụ, ọ nọkwa obere ọnụkwa Samuel. Ochi ya kwatọ nna ya ukwu mkpugbo na sị ya nna ya ukwu nna m ukwu ịkpọrọ m. Nna ya ukwu akpọsị ya akpọrọ gị. Mana nna ya ukwu being a highly spiritual person, amarugo na mmụọ na-akpọ ya okwu. O wee sị ya Samuel ọzọ ya. O wee sị ya mgbe ọ bụ na mmụọ akpọrọ gị okwu ọzọ,
si anya kwube na nwa odibo ya na-ege ntị ịghọtara ya so ya ka m na-achịkọwala gị ọ bụrụ na ọ nwere mentọ ọ karịa ime ihe ọ ga-asa mmụọ and akarịa izi ya bụ ozi so ihe na-achịkọwara gị nwere onye akpọrọ ọrụ yọọ ayịyọ n'ime onwe gị kpọọ ndị gị na ha so si ha duzie gị ụzọ too onye ga-eme ka onyinye amara gị apụ ife enwereriri onye ọ ga-eduje gị ga-enyere gị aka wee gbazie gị onu ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi onu onye dị ndụ a na-emezikwa ya onu ka ị nwee ike mara ihe ọ ga-abụ ime ka ị wee take that ya gift to greater height ọ nwere ndị nwere gift taa mana ha ebelivụrụ ha belivụ na ebe ọ na ha enwego gift na ha ga na-emekasị ihe sọrọ ha ị na-eme etu we never succeed massively because ị ga na-eme try and error ị ga na-eji ndị mmadụ ndị bịara na nke gị ka ị rụọrọ ha ọrụ ma ọ bụ ka ekpere ha ekpere wee na-eme try and luck by so doing ịchụfusie ndị niile kwesịrị ikwudoro gị n'ikpeazụ ha nwere ike sị na ha ejeghị ebe a na onwere ihe na-eme ndị ya so mana ọ bụrụ na ịbịa mụọ ọrụ nwee mentọ ọ nna gị okwu a ka ọ ga-abụ ihe gbajuo dọrọ ezi ya ghọtara ya so ọ nna gị okwu a ga na-emezi gị olu na-agwa ume nwa na otu ka iwee nwee ike nọrọ n'ogo dị elu ka m kwụsị ebe a ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ echefukwana ikere time kpee ekpere yọọ ayịyọ kwubie okwu mee ekpere nkwụsị mee for 21 days imesịa ya then yọọ mmụọ gị na ha so si ha biko ha lead them to the right person onye ga na-emezi gị olu onye ga-anọ ka ya spiritual father or ya spiritual mother ka i wee nwee ike akwado maka na why people fail is that ha awụkwa so nke ọnwụ na ị na-eme ị ga-abụrịrị ọka ibe na ya in order to succeed massively ọ bụrụ na nke ọbụla bụ akara aka gị ị na-emie religiously I can tell you will succeed massively maka na ị maara ka ị na-eme mana ọ bụrụ na ị mara nke ị na-eme ọ matter of time you will lose all your customers ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa miri emi send them a message na WhatsApp 08057837672 I repeat 08057837672 ka nkwụsị ebe a n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuola m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ma nwoke ma nwaanyị distance ama awa ebara ya ezughị oge ama awa ebara ya a sị nke ọma ka mere ha ihe niile bụ oge ha luo ha aka onye ọbụla chụgbara ha onye ahụ daa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile daalụnụ.